I can be too. Konchoke ezo mumma esi n'oworo tata abo tata iwe anyị na-agọ n'ọgbọ bụ ndụ arụ isi ike iwe akụ na iwe enwe ụzọ ọbụla mechi emechi ka o meghe ọdụ nwoke na mma dụ nwaanyị na mma ọdụ likwunye alụ ibe ọbalị isi ya bala agụba anyị si na iwe anyị na-ayọ bụ unu tụrụ anyị ugochi anyị tụele anyị wofu na aka ndị ajọ mmadụ ka a na-aya aza abago season bụ na ọnwa agbago ngwụcha arụ abịago n'isi njedebe anyị si ela arụ na-abịa n'isi njedebe ka anyị solu na-enwe ọṅụ na-enweta iru ọma tutu arụ ọnụnwa na-agwụ ka onwe ibe gbara ọkpụrụkpụ anyị mefutere na arụ ọkwanya bụ ire onye ọbụla na-agba mbọ ya ọkwanya ka onye ọbụla na-esi ọnwụ ya nwere iwe ọzọ mmadụ na-agba mbọ na-abụrụ na arụ ọnụnwa na ibe dị otu ka m bụ n'obu wee bata ya na ibe ahụ m bụ n'obu na m mekwenye ya ma na m etinyetego aka n'ibe banyelie na m emebe gị ukwu iwe ọma ọ bụrụ onye na-aṅụ mmịa ọ sị na arụ ọzọ ọnụnwa na ọ ga-esi na ịjọ bazia na bịa ma ọ bụ si na bịa n'ụwa ọ na-aṅụ na ọ ga-esizi na ya baa na ịjọ ọ bụrụ ya ka anyị na-ekwu ma ọ bụ onye na-eso nwaanyị na ọ na-eso nwaanyị na baazị na ọ ga-esizi na ya baa na nzu ori na ọ bụ na onye ahụ na-ezu ori na ọ na-eme aka na abụ na arụ ọnụnwa nnọzi na mma agbawazikwanụ mbọ na aka na abụ anwa adabara na ma amarazi ma arụ ọzọ ma adụzikwa ndụ na ma abụghị ibe a na-eme ndụ na-eme aka na abụ ndụ na-eme aka ntụtụ onye anwa akwụsị ori ọ bụ na onye na-ebi ajọ ndụ ọ sị na arụ a ga-abanye na ajọ ndụ ọ na-ebi na ọ ga-ebidokwanụ gbabazia mbọ na ọ yazikwa na-ebiwe ajọ ndụ na ụdị mmadụ do ka ya akaligokwanụ ga na-eme ụdị ibe dị n'ụwa maka onye ọgbọ ya sọrọ ibe dala na ajọ usoro ibie sọba ọ kwụsị ya na ndụ na-ayọ ibe dịzi iche iche ba na-ayọ chiba na onye ọbụla na-emerute ịrụ ụfọdụ ndụ nke dị anyị n'obu ka anyị na-aba eti mkpu na-ayọ chi anyị na-ayọ ndị ichie na-ayọ ọdụnala na-ayọ chukwu oke ka o meere anyị mezuola anyị ọkwa n'ọdụ ọkwa n'obele na mmadụ dị ndụ ọkwa ndụ bụ isi a onye dị ndụ ya akpata ego wee sị na nkenelu oru na ọra mmụọ na-ekenekwe n'isi ndụ niile nna alụlụ ọlụ na ndụ nlụgolo ọlụ ndị aka m bago n'ọlụba na ndụ nka ga alụlụ ọlụ too ka na-ekwu okwu ọwa ego ji unu nyere ego na ndụ ọrụ ọjị ka a ga awafu ụzọ emeghe a sị unu nyere ego ọjị mgbe o ji ya kọcha mmadụ kọkwuo ya ma ego ọjị ewere na onwe ka ọ dị mana ibe anya na-ayọzi chukwu na ndị iche na ọ ghazi ụka ghaza na-akụ ụmụ unu unu ya na-emeghelu ụmụ unu ụzọ ndụ dụ arụ na-abụọ ndị nwunye ba dị ime ka alito n'obe n'ibi ndụ ka na-ebe akwa nwa na-ayọ nwa ka unu nyewe oke nkeba ndụ na-ayọ dị ka unu nyewe ezigbo di na ndụ na-ayọ nwaanyị ka unu nyewe ezigbo nwaanyị na ndụ arụ adụrọ ka arụ dụbaba mma ndụ
echiche obuba gbara ọsọ na ndụba unu kpọchigete mmụọ azụ ọ nwekwa n'ihe ọzọ anyị na-alụ anyị n'ọnọdụ ka ọ dọkịta ka arụ onye mmụọ ya na-agbafu akpọchigete mmụọ onye azụ onye ndị ilo ji aka atọ anya na-agbụ ibe anyị na-ayọ wee na-ayọ ozi unu ibe niile iwe ọma ka anyị na-ayọ gụọ ya na ọgwọka unu nye aka dịka ụbọchị tata ka unu na-etichela anyị igwe anyị si aka awụla aka unu ọrụ ọnụnwa anyị lụ n'isi nwanne anyị nwoke bụ Okechukwu Ibekwe na ọ ga-adoli ya ile ewuro na anya bụ ọlụ alụ n'isi ewuro na ewegolu nnekwu gbali isi ebu na etila ọwụ ọka dị na ya eji eme omenala nye arụbụnagodu ka esi eme ana ya bụ nnekwu eji gbaa isi ọgwụ ya na ya ewofie iwe onye metere o were isi eburu wee sị na anyị nwa alụla ndụ anyị ya adụ ndụ onye ọbụla ya adụ wee sị na taa ndụ niile wuo ndụ wụlụ ibe anyị na-eme na ụlọ ọdịnala n'anya ọdịnala megheli ụzọ ma ibe anyị na-ayọzi ndụ ji aghụghọ were eje na omenala ndụ ji ụzọ aghụghọ eme omenala ma ndụ ji omenala na-ebute ya na iweli ya na-eme iwe ekwesịrị ezi ọnụ aja na ka ọ dụrụ maka onye mmeri aja na-ejide ya onye mmeri a na-ejide ya onye mmeri a na-atụ ya onye si na ọgwụ ka ọ na-agwọ ọgwụ ka ọ mere onye ahụ na-agwọ ọgwụ ọma na onwe ndị na-emebi ọgwụ emebi na onye gwọcha ọgwụ ahụ ṅụọ ebe ị ga-aga ilute onye ahụ agbalụ ọgwụ ahụ ma ọgwụ ahụ isi na ị na-agwọ ma ya alụzi n'ọlụ ewelu gị enwe welu mee ihe a chọrọ ime iwu gị a nwere onye ya bụ nke ọbụla ọ na-eme welu n'anya isi nke ọ na-eme wee na-atụ ọnụ maka gịnị na Ọchukwu wedata ibe ahụ niile Ọchukwu nyere mmadụ onyinye amara nye mmadụ akọ na uche ya welu mkpọrọgwụ na abịa ati ike onye ọnụ ma ọ ga-alụ ọlụ gị kwuo okwu ọnụ na okwu ọnụ ka Chukwu jikọ ụwa onye ahụ ekwunye okwu ọnụ na ya ọ na-alụ ọlụ dịle na-eme iwe agwara anya mee na onye ahụ agha eji na o ji ama anya ahịa na mkpọrọgwụ na-etinye na-ekwu okwu ọ na-adị wee welie ka o megidebe mmadụ ibie iweli etinye ka imegide mmadụ ibe onye ọzọ ekwughesie ebe ikwu nkweta nke ka nke gị tụkwasị n'elu ya bụ ọgwụ ahụ ịgwọzi ka ọtụ mmadụ jee tụwụ ibu gị so n'ọnya ka o ji abụ a na-ekwu okwu na anyị anaghị enwekewe ọkọta ebe mana anyị na-ekwu nke anyị ji n'aka anyị asị na ndụ nwa na-asị na ba njide nke na-ekwu ọzọ a na-abịaba n'ọnụ o wee sị na nke anyị ji owu iche were atụgbu nnụnụ na-abụ wee na-ekwu onye na-eme ajibe ka ọ sela aka na aja ibe ọ bụrụ oge ọbụla mmadụ bata n'obu ma ọgwụ ejidere ya odide ọ bụrụ na nke ọ ji alụ ọlụ onye bụta ya eje chekwechie chikwa ndị ichie chikwa ndụ mmiri chikwa ọrịa malụ mmụọ ndụ na ya nije nye nri chụọ aja ka a na-achụ ọ bata n'obu onye ahụ asị ya na ọ ga-alụbalịa nke lụbalịa nke nna alụbalịa nke nna kechibelie mebe enu mebe ana ọ bụrụ ya bụ ọlụ onye ọbụla ji amalụ mmụọ anyị inweta mmụọ ọdụlụwụ na mma nke ahụ mmụọ ọgwụ na Chukwu chọ ka ị nweta ka ọ iyi enweta yara nwere ka ime gabe anya ego ọbụla bịala abịa nwere onye nwe elu yara agachi gị n'iru mmadụ anara agachie n'iru o nwere ibe ụba a na-alụ ma ọ bụ si na a na-eme kalili ọ bụ na mmụọ ga-akwadoro ọrụ aga ọ na chi ga-akwadoro ọrụ aga chi onye dum izu anara eme wee sị n'ọnya ka anyị ji were agwa nwoke okwu na-agwa nwaanyị okwu na-agwa okeke okoye oke awụ okonkwo mgbeke mgboye mgbawụ mgbankwọ ka onye ọbụla jee dozie ọdịnala onye mmadụ ibe usoro ndị beba ji eme ya ji emebe ọ nara egbu mmadụ ọ bụrụ ajọ ibe ọ nataluchi ndụ ọdụrụ n'omenala onye ahụ eje na-agbakwu n'ụzọ oyibo na-eti aka n'ụzọ oyibo ka ọ wee yi akwado mma chọmụnwa bụ onye ya aga nke ọrụ akwa ndụ mma ka anyị akwa krismas onye anwazi ka o wee yi akwado mma na ihe a na-ejezi enene tata na ebe a na-eme usoro oyibo gasị n'ụka ọgọdọ onye nwe ụdị akwa inwere onye akwara akwa ọbụ anarazi eje ụka onye nwere akwa ọbụ anara eje ụka na inwe akwa ọbụ ije ụka onye ọbụla enwere akwa ọbụ anara eje ụka
ilu anya mekwu na o nyekwula aka ndị na-azụ abịa akwa na-enwe ego aka na aka na chi ajọ chi onye ọzọ bụ chi ọma onye ọzọ mgbọ ajọ chi onye ọzọ bụ chi ọma onye ọzọ onye ọbụla yila akwa na-abụ ma ọ bụ nwere akwa na-abụ anaghịzi eje ụka aka oyi akwa nke echi nwanne echi oyi ovu akwa yie onye nwanne echi ọ bịazie ọzọ ekpumikwu ebelie n'oche ibu ndị ga-agwakwu ya na ọkwa ọ dịkwa ka ovu akwa ka o nwere na ọsọkwe n'ibe a na-eme iwu gị mana ịhụrụ ele nnọba n'oche unu pl m akwa aba ka m na-eyi akwa aba ka m na-eyi na-anọ n'iru unu mgbuowe anụ mme emetụcha anya nke gosi n'ọnwa afọ ọkpụrụ na ana ka a na-eme iwu gị o nwere onye ya bịa ebe a bụchata m na akwa nyi ọnya ka m yi kweta echi ọnya ka m yi taa kedu na a na-azị m agbanwe akwa agbanwe ma ọ bụ nkọwa m ọnụ wa ọnya bụ ọnataluchi na mmiri ọbụla na-ekwo ma nkwụ ọbụla na-agba walawala na-agwụ ọsịsọ na nkwụ na-atụ nke ọnya nwa bụ ibe a chọrọ wee sị na oke anyị niile ga-elu anyị niile aka anyị si Igbo ojii ndụ ụgha adụ ndụ gị na ezinụlọ gị anyị si Ikechukwu ndụ ụgha adụ onye ka Chukwu ndụ ụgha adụ chụnwa ụba ndụ ụgha adụ mmadụ ka ndụ ụgha adụ Ifeanyị Chukwu ndụ ụgha adụ Obegeli Okoye ndụ ụgha adụ Antonia ndụ ụgha adụ ndụ m nwa ga-adụkwu na m abụrụ na-ete wee si bikonu ndụ wulibe anyị na-eme n'anya ọ ga-agazila onye ọbụla ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ụzọ nwata mepe ọgbanyeliagharị anyị si ka unu meghela anyị ụzọ ndị iche Igbo dị onwere iwe ọzọ anyị na-ekwu anya bụ ọgwụ unu bụ ọgwụ anyị gwọrọ ajọ mmadụ gwọcha ọgwụ gwọghasịa ajọ mmụọ gwọcha ọgwụ anyị agwọghasịa n'ọyịba anyị na-ekwu ajọ mmadụ gwọcha ọgwụ gwọghasịa ajọ mmụọ gwọcha ọgwụ gwọghasịa anyị kenela ana kene aja ana anyị si n'elu nzuo gbana ga-esi anyị ike na mana ka a na-agbado ụzọ ukwu ọdịla anyị ekene nke mazụ onu nke na-akpaka zumezu nke ụzọ onu ọgbanje tụọ ọnụ nzuo ma anụ mma na-ene edo ka o ruo oyi tawalụ ka ọ dụla anyị na mma olu ikwu ya lụ ibu olu onye ya lụ ochie ọbala isi ya bala agụba ekene emezumezu nọ n'obi na-ebu ogwe anyị si onye ọbụla kelee oke nke onye nyekwa ya na ibio ya ruo na oyi odonigwu oge ya dodolu anyị aghara na ọghara agha bụ na ekene oriri anyị si ite oriri anyị kenere gị ọkwa ideji ogwugwu ọbara ajọ mmadụ na-aṅụ mmiri ezigbo mmadụ na-aṅụ mmiri mmiri bụ ndụ mmiri bụ ibe ọma o nwere onye na-asọ mmiri onye ọbụla na-aṅụ mmiri n'elu ụwa wee chewela anyị ajọ ire onye ahụ ebu ọkụ ụzọ onye ahụ ebu ọkụ ụzọ anyị kwuru ọnụ uwe orimiri na ọnụ ya ebu ụzọ unu ga-emeghela anyị ụzọ ọbụla chiri echi aka na-agba n'ọkọchị na-agba n'obi gbara ụzọ ka ụzọ dị mma wee sị na ọya edo na anyị ọya edo na anyị isi anyị na ezinụlọ anyị doolu ndị anyị na-alụlụ ọlụ doolu ikwu na ibe anyị doolu ụmụ nwanne anyị doolu ụmụnna doolu obodo doolu ndị agbata obi olive anyị na-eme n'anya ekene ma ọgwụ kene ọra mmụọ na-ekwu na izu igwe ụlọ kwalụ na-ekwu
na-emedo agwụ na-ekwe edo ya bụ oyi ọsọ mma gbuonu ndị ajụ ahụ ndị ajụ ire gbuonu sụcha ụzọ ọbụla alụrụ inye na ndụ anyị ka ire dunu sụcha na ụzọ olulu inye na ndụ anyị ka ire duo ọnaghị anyị na-arịọkwa n'ihe ọsụcha ụzọ olulu ire adụ okuku kutere na ego kutere na iwe ọmarụ ofuwe na ajụ ire ajụ iwe chaala anyị ajụ iwe chaa na anyị ezigbo iwe kpọrọ na anyị iwe ọma ka anyị na-agba n'ọgbọ obodo agwụ ka unu wetara ya bụ iwe ọma tata dị iwe ọnụnwebe abụ ka ọ dụ nwoke na mma dụkwa nwaanyị na mma dụlụ ụlọ dụlụ igbo lụọ ikwu lụọ igbo olu ya lụchie ebe anyị na-ama ụlọ nzu iwe dị ọcha ka unu ya na-emela anyị iwe dị ọcha anyị sị ma a na anyị eji anyanwụ na-agbara anyị kenekwa unu n'enyi nzu ekene nụ agwụ na-eyi ọrụ oyi ebe oyi kwale ekwe edo mma ya bụ oyi ebe oyi ebe oyi ekene a na-ebere na ndụ mmiri ya wuru oyi onye ụlọ ya yi ibi oyi oji ya bụ oyi onye ụlọ ya yi ibi oyi olu ya lọchie abalị isi abalị agụrụ anyị sụrụ mmemme n'anya iyi abịa ya na-enye olu n'anya ịgba anyị egbu onwe ọrịa anyị kwuru olu mmadụ ghara alụ anyị emetevuru ezuru anyị ọ gbara ndụ anyị si na isi anyị na wad were nke chụọ ọnụ ka anyị kpee na hai pensụl anyị hai pensụl ka eji were etu anyị dibịa anya nzu ọga aichado ya amamụ nke a na-ekpekwa na-ekpe ọkwa na-eri isiokwu ka eli ilo kelee ọdụ mma ele ka eji were akpọ anyị dibịa anya nzu ma tata ndị ozi dibịa anya nzu karịzikwu anyị amazịnụ ndụrụ ndụ mekaniki ekwezi ka amara ndụrụ ndị ala ka amara ndị akpọrọ n'ọlụ a mgbọ anyị si na ibe atụ ka anyị na-ayọ ibe niile anyị yọrọ ọya bịa na mmezu ọ ga-adị nwoke na nwunye na mma ọya tụwazịa na nzu tụwazịa na onye ọbụla ka onye ọdụ mara nzu ekene m chi m ekene m chi m dị ịjọ mmụọ n'afọ afọ ekene m egwu ọnwa abụọ na jemba mmadụ ọzọ igbo ndụ esika unu bịa Chukwu Emeka Chigbata bụ na akụ eze ọjị ka m ji n'aka na m enwe ọjị tata bụ wee sị na m na-emefulu unu ọjị unu nekwa anyị unu abụ na anyị ji ọlụ n'aka ọlụ anyị ji n'aka ka unu gbala anyị ọgbọ ka anyị ji jido wee na-eme na-alụ ya ọkwa nwa ka nrụ anyị si na iwe dibịa ji aka ibi ewuru n'ọkakazi ọrụ mkpọrọgwụ na-alụ jiri ịtọ unu ga-eme ka mkpọrọgwụ anyị ji ya afụta iwe mkpọrọgwụ anyị ji ya aka orie nne ka ọnụ wee lụọ anyị maka oziri nwata ya jide nkakwụ ya ekwenye mmiri o ji ya kwa aka oziri nwata ụzọ ozi ya ga ije ya agwakwa n'elu o si enyi ọdụli ya wee sị na ọ ga-adụla anyị niile na mma olu na igbo na mma dụlụ ikwe na ibe na mma dụlụ ụmụ nwa na onwe m na mma ọgbọtụlụ na ọgbọ leenụ ụzọ nwata mepe ọgba ndị ilegharị ụzọ nwata meghe ọgba ndị ilegharị ekere n'ụlọ anyị si na ya agwa anya anyị awago ọjị anyị mee ya ka anyị si eme ka anyị wee baa n'omenala mme maka ihe gbasatala ọlụ anyị lụrụ nna anyị na-abụ na ọlụ anyị lụrụ na anwego agbamisi agbara na nnukwu wee sị na nkene na anyị akwụkwa n'ọtọ nkwado ka unu ga-enye anyị wee sị na anyị bịa eme ya wee omenala
nke esi eme ekene m ndị ichie ekene m ọra ndị ichie ezumezu ndị ichie esibo nna nnukwu nne n'ọkwa ọjị ka m na-awa nwafere na ọjị okenye ọ na-arụgo na anyị ji ọlụ anyị ji imebi ọgwụ a nara na-eme ọjị were eme anyị awụchago ka anyị o si wee du anyị merụ na ọjị ka anyị wee gbuo anụ ya bụ ọlụ anyị gbara gị isi nke agbara ya bụ ele esi gbaa isi wofu ya bụ nnekwu ọbụla na ihe ọbụla na-ewe ogbochi ime ya bụ Okechukwu Ibekwe nnekwu asị m ka anya bụ n'ọnya ka ewefu nnekwu elu aka elu ọra ọ na-eke ọnụ n'oge ọnụ na nkwọ na ya dịka nnekwu ụmụ nwaanyị gbaa narị etu ite nna ya ozugbo afọ ilu ọrụ na nwaanyị agwaanyị na nke agwaanyị na ya gwuchere mmiri ya si ndị ọrụ afta ihe ọma ihe awele ọ naghị nwe chere nwe ya abịala onye nke nna gị ụgwọ mmiri ya ga-ebi mmụọ mmiri ya ga-ebi asị ndị atụ ọzọ anyị si ume anyị eme na anyị ije akwa na-eme maka anyị na-ayọ isi anyị isi ezinụlọ isi ikwu na ibe anyị isi ndị anyị na-alụlụ ọrụ na ọ na-arịba anyị kwuru ndị kpọrọ anyị asịrị anyị n'anya ndị enyere anyị aka fụta ibe na ka anyị gọọ n'isi ọra nọ n'obodo gọọ n'isi ndị anyị na-alụlụ ọrụ ihe atụ mere na ndụ anyị anyị nwebe ọṅụ olive olili ọrịba anyị chọrọ ụzọ nwata mere anyị si ọgbọ solu na ọgbọ leenụ ọgbọ solu ọgbọ lee ọjị bụ egwu ya tụzi ọjị na-egoteba nwaanyị ahụ amụ ebe a na-alụ onye kọlọ ọjị nke arụrụzi na-azụ nwa ịghọta na ọjị agadi nwanyị ọjị aka ọ bụ na ndụ na-azụ nwa ọka aghọgie n'oge pafta ya ọnya bụ ndị ya ga-epi aka ọ na-emelufuru anyị enwekwa mbunye elu ka anyị na-ahụ
onye nwe ọgụ kewa onye nwe ọgụ